ụtụtụ ọma. Eji m aka na-ede njikere ịnụ maka akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ na nke ụbọchị taa bụ Tọzdee, ahịa Nkwọ, mkpụrụ abalị 23 n'ime ọnwa 11 nke afọ 2023. Cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị. Aha m bụ Eboro Emilia onye Chinwakwo, kpọọ m Adaola Edo. Dịka esi wee mara, ọ bụghị sọ naanị m n'ebe a, mụ na onye isi ozi n'Ugwumba telivishọn Maazị Mike Onugbo n'ebe a, ruo mgbe anyị ga-enwe ndị ọbịa ndị ọzọ na nkiri ọhaneze. Ọ dị mma, ụmụ Igbo daalụ nọ. Ị mara sị na egụpụ ụzọ egụpụ ọnụ, mana ọnụ anyị gụpere kịta bụ ọnụ mfiri okwu, ọnụ ikwu okwu, ọ bụghị ọnụ nke eji eri nri, maka na afụbeghị m bekee n'orie ya bụ ka anyị gbapụ ya ọsọ. Ọ bụrụ ka ọ dị, Ebike ga-amaka nnọọ n'ụtụtụ a. Ọ dị mma, nne m, nwunye m, gị na nwunye m ga-esekwa okwu maka ịtụ anyị naghị enyere m anya kịta. A na-esite na nkụta ụtaba ime anya adịkwa mma. Oriakụ Ugwumba, marakwa nnọọ, aka m dịkwa ọcha. Biko ka anyị gbapụ ya ọsọ. Akụkọ mba anyị nwere ebe a sị private refinery in Imo State finally begins operation, produces 600 million liters of fuel. Akụkọ a wee na-akọwa na private refinery nọ na Imo State ebidogo ọrụ na dịka ọ dị ugbu a na ha na-eme 600 million liters of fuel wee na-ebupụ 20 trucks or every day. Nke a bụ akụkọ ọma o, ka ihe iche. Mgbe m ga-ekwere ya bụ ọ bụrụ na mmadụ onye kọrọ ya, maka ọ bụrụ ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị, ọ bụrụ ndị ọchịchị anyị kọrọ ya, ma a na ihe a niile bụ aja mbere. Maka ọ bụrụ na a na-ebupụ na a na-eme ihe dịka 600 million liters n'ụbọchị, onye ka anyị na-amụkwana na Naịjirịa? Ọ bụrụ na a na-ewepụtawago ihe dịka 600 million, ma anụ na mgbe ihe dịka ịbụọ ma ite ọzọ ga-ebido, ma na obodo ga-adị mma. Mana ihe dị n'ime bụ ka anyị na-enegodo anya tupu bido ugbu a ruo ihe dịka Disemba, mgbe ekeresimesi ga-aga, ka anyị mara ọ bụrụ na ha enwepụghị ego n'ego ụgbọ mmanụ, amara nọ na aghụghọ dị ya. Maka na isi anyị na-arụpụta abụghị ụmụ ihe a na-ebi n'akwụkwọ na a na-eme nka na a na-eme nka. Mgbe ụfọdụ ihe anyị na-ewe eji eme politiks, mana ihe ebe ọ nọ na-agba mgharị bụ na emechana na politiks, emechana na elekshọn, ha ekwuzina anya nkwa a na-ekwu nwaanyị n'elu agodo. Ihe a bụ akụkọ, ma ọ bụrụ na eziokwu nke ọma ka ọ bụ ya bụrụzienu na ihe gọọmenti na-emenwughọ, aga m asị gị otu a private sector bidozi mewe ya na ọ dị mma. Onye ọbụla ma bụ mgbe ha bidoro na-agba ụmụ refinery ndị kwuru onwe ha asị na illegal refinery, mgbe ha bidoro na-agba ọkụ na Niger Delta, ka ọtụtụ ndị mmadụ na-agwa asị ha ebe ọ bụ na ndị a nwere ike imepụtawo ma kerozinu ma fuel ma ọtụtụ ihe a na-eme. Otu onye nwoke gwara m sị m na ọtụtụ ụmụ filling stations juru ebe niile anaghị arụ n'azụ na bụ refinery ndị adịgboroja bụ ihe na-enye ha fuel, nke ọtụtụ ndị mmadụ makwa, kama na onye ejidere asị na onye nke ahụ na ọ dara ihe nke bụ ilegal bụ onye nke ejide ya. Bụ ọ bụrụ na ndị a nwere ike inwetawu teknụzụ a ga-eji na-arụpụta ya bụ fuel, gịnị ga-eme ka a ghara ịkwado ha? Ugbu a enyewe nara laịsensị, ịfụnanya na ọtụtụ ndị mmadụ na o mee na kịta na ndị ọzọ ga-abanyezi n'ime ya. Ịma mgbe ụfọdụ ndị be anyị dị ama na okwu bụ ego kịta ha matara. Ọ bụrụ na ya ga-ekwenye ndị be anyị, ọ bụ eziokwu na ndị ugwu kwa ndị ga-enwe ya bụ oil well, mana ọ bụrụ na a ga-enye ndị be anyị ihe na refinery nke mbụ bidogoro rụpụta kịta bụ n'Imo steeti ka ọ dị, enye ndị be anyị laịsensị imenwe ụmụ ihe refinery, nye ha etu a ga na-esi na-eme ya. Hapụkwara Dangote, amaghị m ka ejiri Dangote na-eme anyị mpimpi n'anya, maka ote na-asị na Dangote na ọ na-ebido na fuel ga-adị ebe niile. Biko akụkọ nke anyị adị n'aka nke Dangote. Ọ dị mma, a sị na ọ na-abụọ n'ọma gboo gbọrọ ihe ọ dịka ọkpọ sokwa akwụ n'ọnụ. Ndị LATESTMOVIES Modular Refinery meziri emezi wee bido mewe mmanụ ụgbọala. Si biko gọọmenti lezie n'anya, unu mara otu unu ga-esi kwalite ha ka ndụ ndị mmadụ wee ka mma n'obodo anyị na ya. Ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị INEC prosecutes 1076 electoral offenders, Ebonyi, Edo, Anambra top list. Nke a wee na-akọwa na ndị na-ahụ maka ntuliaka na Naịjirịa INEC na ha kpọpụrụ ndị mejọrọ ndị dara iwu dịka mere ntuliaka, wee bụrụ na ndị Ebonyi si na ha kpọpụgo ha gịnị nwa nke mma akpụ ya ụlọ
ụlọikpe na ha akpọpụgo ha ụlọikpe o webụrụ na ndị bụ ndị si Ebonyi steeti, Edo steeti na Anambra steeti kacha wee dị elu na akwụkwọ ndị edepụtara aha ha bụ ndị mere ha ihe nwere ike ikwu. Ịma na onye bụ onye oshi bụ onye ejidere na Naịjirịa, onye bụ onye oshi bụ onye ejidere. Ọ bụrụ ka ọ dị, ndị a niile ji ihe na ma ndị na-achụ ndị mmadụ na Lagos sị ha nawa onye atụna ndị ji mma na egbe na-enyegharị ndị mmadụ nsogbu ma onye nke amara bọtụlụ n'anya na ọ na-aga ịtụ vootu mbọsị emere national election, o mere ọ dịka ga-asị na ahapụziri ndị nke ahụ na ndị nke ahụ bụ ndị nwego. Ọ bụrụ na agụọ ya ọfụma enweghị ndị kwesịrị ịgbata sekọndụ na enweghị ndị ga-afọ azụ Lagos anya. Ọ ndị ejidere, onye ejidere. Eziokwu ka ọ bụ, a sị na onye ejidere bụ onye ohi. Enwegwe ebe a na-eme ha ndị nrụrụ aka na-adịghị ma ọ bụ ndị mmehiri n'onweghị steeti ọ ka ghara ikwu n'elu ka ọ dị ka a ga-asị na nke a bụ na a hapụziri ebe okwu gbara ọkpụrụkpụ ji emewe nke ndị pere mpe enweghị isi, bikos ị ga-asị na m na INEC na onwe ha meziri ọfụma nke ha ga-eji hapụ okwu gbasara ha ji ejidewe ndị ihe mere ihe narị afọ n'ime ya bụ ịma na enwenatara ndị ga-eri nri. Ọ na-abụ ruo elekshọn na Naịjirịa ma ndị lọyas ndị ụfọdụ chọburu ịna ezumike nka onye ọbụla agbapụta maka na amaghị na ebe a ga-esi racha pịọm dị. Anụrụ m na ha na-enwepụta ndị lọyas na-aga ekpere ha ikpe ahụ bụ 196 bụ ndị lọyas a na-akwụ ụgwọ. Ọ bụkwa ndị lọyas ndị pụtara mbọsị, akwụkwa ndị san na-aga ka ekpe ihe na Ahịnze Chukwu si kpewe ya. Ọ bụrụ na ekpe ya nwụrụ ya tụrụ nga ọnụ mekwe ka anyị marụ ka anyị gwa ndị mmadụ ka ụfọdụ na-aga buru ballot box ka ha mara na enwekwara ike ijide ha. Ọ bụrụ na ndị anyị na-ekeme ya n'agbanyeghị ebe ọ bụ na nwa si n'ụwa maka na o tee n'aka ọ na-abụ abịa asị na a ga-eme nka na a ga-eme nka ma karịa na ngwasị mewe eme n'aka INEC unu nwaka daalụ. Ọ dị mma, INEC si udochi ya. Ọ bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a gaa n'akwụkwọ Vanguard jegoro ya nke ọma. Akụkọ ọzọ dị ebe a wee sị Ọhaneze to Federal Government activate Nigeria-Finland diplomatic ties over Ekpa. O nwere akụkọ anyị gụrụ ụnyaahụ gbasara ihe ihe a na-ekwu maka Simon Ekpa na ọnya mere ihe etigbo ụzọ gboo ji wee na-ada na ndịda anyanwụ bụ South East. So na nke kịta bụ na ndị Ọhaneze na-agwazi federal gọọmenti si ha tikwa aka ha na ndị gọọmenti Finland ewe mara ihe mere Simon Ekpa banyere ihe a na-eme na South East. Anyị kwenyere, ụfọdụ n'ime anyị kwenyere mgbe a na-eme ya bụ ihe ọ na-adaba ọfụma a na-akụrị aka, mana mgbe ọ sụwaziri onye pụta si kutuo ya, onye pụta si mee nke a, mgbe anyị bidozi nụwazie kepụkepụ ụmụ ihe ndị ọzọ na-eme ha na ka anyị jisi nwoke ma ọ bụzikwa Biafra ka a na-azọ ọ bụ eziokwu ịgakwa ha na ọnlaịn kịta ndị na-akwado ya kakakwa nkụ, mana ọ onye ọ na-emebeghị. Maka ọ bụrụ na e nwere gị etu esi gbatuo nne gị ma ọ bụ nna gị, ọ bụrụ na ịba n'ime ọhịa fụ na ndị ahụ ha na-asị na ha chụpụrụ na ndị ahụ ha chụpụrụ na ndị Fulani, ọkwa na achụpụrụ ndị Fulani ha nọchie ebe ahụ, ọ ya bụ nsogbu. Biko na a na-ekwu gọọmenti enwere ihe unu ga-eme. Ọ bụkwana na Maazị Simon Ekpa ga-echegharị, biko a na-achụ Biafra ka anyị fọ ndụ tupu o ruo mgbe Biafra ga-abịa, maka anyị na-enwe olileanya na Biafra na-abịa, mana ọ ndị dị ndụ ga-abanye na Biafra. Ya bụ ọ bụrụ na gọọmenti chọrọ itinye ọnụ ha tinye ọnụ. Amaara m na ọ bụrụ na ha ga-aka obi ga-atọta Nnamdị ka ama ebe ọ nọ. Nke Simon Ekpa bụ obere okwu maka ama ebe ọ nọ, ama etu a ga-esi mee. Mana ọ na-adịzi m ka a ga-asị na gọọmenti Finland na-akwado kedu aha ya Simon Ekpa mere ihe o ji were ahụ. Ịmagonu na ọ dịghị ka Naịjirịa ebe onye ọbụla bụ citizen n'obodo ọsọkwa ya bụrụ n'ụdị ọbụla o si bụ mana akpọghị citizen ijide paspọtụ. Ọ bụghị ka Naịjirịa ọ na-abụ eme ha na-asị kwuru ya gbuo, ha ga-enyochakwa mgbe ụfọdụ. Ịmagonu na enwere a na-eji eme ha na-ejikwa ihe dịka okwu okenye okenye hụrụ ibi ebe ụmụaka na-akpọ onye ori ọkụkọ ọsọ enwere anya dị mkpa nene ka ọkụkọ ọdụ n'ime ha. Mgbe ụfọdụ okenye ahụ na-enye anya n'ime akpa ahụ fụ ọkụkọ, ọ na-achịkwa mba na ọ bụghị ọkụkọ ka e wee sigoro ụmụaka ha. Ya nwụ ndị Finland ikekwa ọ bụrụ na enwere uru ọzọ ha na-erite n'ime ma ọ bụ na enwere iwu nke ha ma ọ bụ mmasị nke ha mere ha ji achọghọ ka
asị ngwa gburu na egbu maka na amago na ọ bata na Naịjirịa enwekwuru ndị obodo oyibo enweghị ndị ha were nkwenye n'ebe ihe gbasara ụlọ ikpe Naịjirịa ya bụ na ekwenyere na nwere ike ọ bata na ama ọsa mara ịkpa na onwe ya ekwuo na ọ bụrụ na ndị apara ya ka na a ga-egbu na ya achọghị ịnwụ mana e nwere ndị na-anwụ n'aha Biafra ebe ahụ ka nna onwe nsogbu. Biko anyị chọrọ Biafra bụ eziokwu anyị na-ekpe ekpere ka ọ bịa na mmezu ma ya bụ n'ụdị nke ya bụ n'ụdị nke Biafra anyị ga-adị ndụ maka na onye gburu nne ya gbuo nne ya maọbụ gbuo ụmụ ya onye ahụ obi adịghịzi ya mma so ya gazie nnọọ ya bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe banyere akụkọ a ị gaa n'akwụkwọ Daylight ị ga-agụrụ ya nke ọma. Ọzọ dịka ibe ebe a wee sị Federal government slashes wage by 100 billion naira Labour kick. Nke a wee bụrụ ndị gọọmenti etiti ka a na-ekwu na ha weturu ego bọjetị ha dewere a ga-eji wee na-akwụ ndị federal workers ụgwọ ndị Labour a na-asị mba maka na ịma na abụba ọrụ a ha gbara ụbọchị ya n'oso n'ihe ha kwekọrịta ha na gọọmenti etiti mana kịta ka ọ dịzi ka gọọmenti na-ada emezi ihe kwuru mesị mba ha na-asị mba nwere ihe ha ga-emewukwa ịmarụgo na Naịjirịa otego anyị na-ekwu esi na etu a esi na-ekechi onye ọbụla ọnụ na-ekechi onye ọbụla aka na oru ofu ụbọchị na a ga-akpọ mmakwara ndị nke onye nke ha ritoro na ndị nke so Buhari chia arịtoro na kịta ụfọdụ na-ebe si na Tinubu na si na asụsọ mpaghara nke ya na-akpọta ndị mmadụ na-ewu ndị mmadụ ọrụ ewere ihe na ngụrụ n'akwụkwọ akụkọ ụnyaahụ ọ bụ tata na ikpe a tinyere kamgbe 2021 enwe onye kpụrụ Buhari kpụpụ n'ụlọ ikpe si na ndị Federal Character Commission na o mere onye isi ha si na North onye ode akwụkwọ ha si na North ya bụ n'ugwu Hausa ọ na-asị na o kwesịghị ekwesị anyị niile mana o kwesịghị ekwesị mana ya bụ nwoke megidere emegide ọ kịta ọ rituru ka ndị ụlọ ikpe nwere ike ikpebido ikpe ọkwa edogburu ya ọ dịka gasị na amaghị ha ga-ekwu ikpe kwuru onwe ọtọ ya bụ na ihe a na-eme mgbe ụfọdụ bụ ka a mara onye ọ ga-esi n'ọnụ pụta na ndị na-ekwuru si na a ga-ewepụta na atinyere ihe na bọjetị atinyecha nke ya ga-ejikwu ndị ọrụ ụgwọ ndị Labour ha chebụ na ya acha na-ekwu okwu igota na a ga-esi ebe a ga-esi a ga-enwe eweretara ebe a ga-akpabipụtacha ego ọ bụrụ na ekwe agbachinụ na nkịta emekwa agabiri ego ọzọ Senate amekwa apas ya bil okwu agwụ ọkwa ya acha a ga-egu ego kama na ihe a na-ekwu bụ na onye ọbụla riwere onye ọbụla nọ n'elu iche na ịma rituzi ana otu ụbọchị ị ga-arịtụ ihe ọbụla gara enu ga-arịtụ ala a ka na-ekwu na ọkụkọ tinyere ọnụ ọwụnye ụkwụ na-agbọ a ka na-ekwu na ndụ otu ndị mmadụ si ebi n'obodo a na o siziri ike a na-ekwu otu a ga-esi ka e wegote menu ka o wee gaziere ndị mmadụ ọfụma nke a wee na-abatazi biko gọọmenti etiti lezienụ ya anya maka na mmadụ ga-adịgodo ndụ tupu o wee yiwe akwa gbawa moto nyawa ma adịghachi ma ndị otu ya ihe ọbụla ga-emetụta ọha na eze ga-adịgodo n'akụkụ ihe bụ ị ga-ama bụ ọ bụrụ na o metụta presidency senate ma ọ bụ ndị judiciary ha nke ahụ ejighị egwu maka na ha niile bụ ka ahụ eri adịghị eru onwe ha etu ha nọ ihe ọ bụ ka anyị kporiwe ndụ ekporisia ndị amara ha ga-emechi oke ọ dị mma ha si na elewe anya ka osisi wee dosa ọnụ ebewe akwụsị ọ bụrụ ka anyị gụpụtawara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ taa anyị agaghị ala mana cheta na ọ bụrụ na anyị kwụsị taa echi ka bụkwa nta ya bụ ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị gbaa mbọ ka ibinye aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyebere Ugwumba telivishọn dịka ị na-eme nke a ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị echefula na aha m bụ Emilia Onyinyechi Nwankwo kpọọ m Adaọla Edo ma chetakwa na akụkọ ndị anyị na-agụpụta ebe a bụ ka o si wee dị n'akwụkwọ ndị anyị si ya wee gụpụta ya enwe nkesị gọọmenti n'ọnụ maọbụ anyị onwe anyị mana anyị na-atụnye uche anyị ya bụ gị onwe gị tinyekwa uche gị na ngalaba ozi nna kene ọha na eze ka anyị ọ dị mma ụmụafọ Igbo daalụ na anyị na-asị unu na anụ abụọ na-anata acha anyị egbuo na nke anyị gburu mana echi ka bụkwa nta ka emesịa